Okay, can I this video? Yeah, intervene. Ajụọ gị na-asị na aka gọvanọ dị n'ime na aka ndị Anambra vigilante na aka ndị agụ na-eche mba na ọhanwa bịa nwụrụ mmadụ na-aba. Anyị wee na-ajụ na nrụ aha gịnị mere eji wee nwụrụ ha sị na ha na-eme canvassing na ha na-eme advertisement wee na-ayodo oyi mụ na maka agwa gị ịba ajọ oyi mana oyi m na m gwara gị agwa bụ gịnị ezigbo oyi. Ọ bụ na m nọsịrị ya nrụ a nwụsị this revelation wee gba nkịtị kpọọ na phone enwetaghị send a voice note ọ gaa aga ihe mmemme bụ ime na video so that mgbe ọ iji pụta efue ọ bụ na oge ekwu unu na-abụ mmegbu Jpac na Okongwu Dibia gaa delete ye the whole video niile concerning Dibia, delete ye anything concerning Dibia ma nke mere m na 2020 ma nke mere 2022 2021 2023 2024 to 2025 flush ya out the page unu gbasara Dibia gbara n'ihu akwụkwọ ka nsi wee fụ ife a ọ dịrọ mma ekwukwere na mmadụ gwara nobody called me, nobody tell me anything, no nwere ya gwara m anything na ndị ọsọ rahụcha ụra fụ ebe eji handcuff n'aka kpụrụ Okongwu na Jpac ntu a kpụrụ na emegide na-agbadara Commissioner of Police Anambra State mwee sị mba mkpọ Okongwu ọga kpọ second line ọga ọrụ na mmadụ na Jpac anọ m ife ikwu ọ bụ na m ekwula okwu ọ dịka ya si we talk to me echekwa m n'ife Soludo kwuo bụ that na ndị ọbụla na-eme fake native doctor because mgbe this thing niile na-eme onwezi nke nghọta aghọta. Soludo, I need to understand ọ na ịchọzi native doctors na Anambra again kọ na ịchọzi fake native doctors kedu nke because I know very well that mụnwa bụ Okongwu Dibia ada agba ndị fake n'ihu akwụkwọ. If you go to my page you will hardly see different native doctors. You know why? Ọbụla dibia ọbụla kpọ nka na-eje aza Igbo mokwa we first investigate. First of all, mma amagodo how many years irugo dibia ma the story na your background no nwegokwa onye lu dibia na your family before you were play native doctor. Mmadụ n'ime pụtagoro ife without Facebook irugogwo n'ọbụ data ọbụla before I were make video. I don't interview fake native doctors. It's not possible. That is me. Nna anya bụ na Igbo fake native doctor inye karịa m nsogbu ewelu m price chụọ nye gị ọsọ inyefe ana m emekwa investigation nchọpụtazi ya na Igbo nke ezigbo ihe just like one native doctor mgba video n'Enugu the 100 and something years n'Enugu steeti ka nji eme video so ego eji eme investigation nli n'isi this man kugodo 400,000 na onye akpata onye bata na my line sem na ya achọ number this native doctor mo were enyi ya anụ ma amụ ya amụ just like that nwere number dibia nye ya ọ dịkasị agụ nnọọ izi n'ọnụ maka ọ gị na-agba ilu fuel na moto ị na-subscribe on data ka ndebegodo nke aside. I will investigate. I do my investigations and that practice go me ife gbasatalu dibia before. So before wow video, people a fake native doctor I know, people original native doctor I know. Your countenance so mumel na anya nkete mmene amalugo mmebra dibolo jake ebu nke ezigbo. And the Jpac be you nwolo a real native doctor galubode, onwolo a person mpia medibia na nna medibia obido dibia lo dibia for 30 to 40 years. You say no fake dibia. See, it's not possible. Apiva na-ekwu no ịpụta ịgwọ ọgwụ data ọgwụ ele o nwee ndị bụ ndị ọjọọ mebi ọrụ dibia ọ dịzịa ka ọrụ mmụọ abụzi ife ọjọọ. That is number one. Number two, you telling me to go and delete all my dibia for what? Onye tili order bụ Soludo. Ọ bụgodo na Soludo pụta taa sị na ọ chọzi ndị dibia na Anambra steeti gịnị ka anyị eme acharịa na Anambra nụ ọdọkpụrụ Anambra ataba nye ndị Kristian kwasị nọ ndị Kristian need Anambra. We live for him. We live. I bunda na-emewu emewu I buzi oru. We are slave now in our own father state. No problem. We live. I will leave Anambra for him. This matter abụlọ nnukwu akụkọ. Acharịa na Anambra. Ke chọzi ife ndị dibia onwe si other state a na-eme. No, I blame on the dibia can blame you because
sometimes on abu, I'm sorry to say this, sometimes on abu nokata no ma regret ihe njibulu onye Igbo. Because if ndị Igbo na-ewu onwe fa n'anya ukwu adịrị. I watch a video ebe ejide ndị Fulani na-egbu mmadụ n'ime ọfịa na-eleta asị mmadụ. Na-anya ka etritie ndị a ka esi kwesị itriti fa gịnị ka eme a hand ya over to the police. Sọsọ na onye Igbo ga-eme sọfọn ka onye Igbo ga-atụtụ n'ọpụ Iweka. Let's assume na onye Abakaliki, onye Ebonyi steeti bụkwa onye Igbo, bụkwa nwanne gị nwoke onye Igbo ọbụla ka ejide ka ọ tụtụ sọfọn nkịtị ka a ga-esi na-etriti onye a. Na aka gị disgrace ye waya ọkụ nwaya ọkụ ozugbo ọ na-agba ọkụ. Mana onye mba mmiri ya emie anabatafa hand ya for over treat ye for ọfụma. Anyị bịa ya ewelu hatred na-eso onwe anyị. Onye ame na ife anyị na-achọ na ya achọtabeghị ya because onwere onye furu ibie n'anya, onye fụ nwanne ọ na-agụ ya gbuo. Is it by force na everybody ga-abụ a Christian? In this country, everybody have freedom of worship. You will not force somebody to worship a God or to know God that you don't want to worship. Or by force. You put a face here your own. Febefa. I was in one video. See anybody ni wuli lebo ne gaji ebe ajelu. Before Mbido Bobande did their video, maybe go keep their for thousands of years. Before we mwamu we Mbido Bobande did their video. Opo dum voni zi video liye. Opo mboni zi. So solude put tomorrow. Say no get me arrest. Makana neje melo onwe interview in normal content creating that I'm creating, saying that I'm canvassing. I'm a boy. Simple thing. I should not interview any native doctor in Anambra again. No problem. I don't hear. But I know be konko kulie nivo kubuna. All these people na achosi agana mili na achozia or ede na adoba si fe no gonogozi, which is not right. I'm in support of that one. Ije na pollute mmiri na-emebisi eni mmiri in the name na achụ aja. Yes, it's good. Onye chọrọ ịchụ aja chụọ yi na-ewe n'ihe emebi ife. Mana nke na achọzi ndị dibia atọ na Anambra State, if truly no ife Soludo kwu nyapụta kwuo. Okwu onye open. Send the alumni ebe there na constitution of Anambra. I will leave Anambra. Agoba na top 10 ndị na-agwọ ọgwụ efe ụdụ na-aga na Nigeria na top 1 asị Nigeria enwe ebe ọgwụ onwe ebe ọgwụ dị. With this my profession, nje America tomorrow I will still do what I'm doing. Nje Ghana anywhere nwere ebe native doctor anọrọ so na Anambra ka ọ pụta dị iche. Ịghọta so ndị na-akpụrụ m akpọchi ezumori egbu m mmadụ. No, ọkọmakana na-eje agba ndị dibia video. Ife a bụ law aka wepụta ọfụ. So Lubez gidigidi gbodo. And meanwhile, even men ka jeme video bụ na-asị ọ nwere ife akpọrọ afa. Ọ bụ na-asị na achọzi ndị dibia anything dibia again in Anambra State. Soludo and sending this message to you. Pụta kwuo ayama na anyị nwabụ ndị omenala dị ọzọ welcome. We live aya hapụrụ ndị nwe ọkwa sị nọ ndị Christian nwa Anambra. We live for Christian people. Let them occupy.